ka m nwee this video wee kọwara na ife ndị ancestors anyị mere oge nke ha ọkwa ifuru this nnụnụ abịa n'isi ya kịta ka o rie nri n'anya fụ na ọtịa ọ chọrọ ịdị n'ime isi ya do n'ime ime na ọnụ ya abanwu n'ime ebe ahụ wee jee weta osisi were isi ahụ na-adụ detin buru n'obi immediately detin balụ ife ahụ were ọnụ ya tado ya ozugbo o were ya wee gụpụta ya ozugbo so this skill kịta kere onye kụziri ya ofefuo even ji wee ti this video ka m wee kọwara unu ife maka ndị commissioner and minister for ofe ọha ofe onugbu kedu ife a na-akpọ ndị minister and commissioner for ofe ọha and ofe onugbu ịghọtago kedu onye kụziri this nnụnụ the hunting skill a o ji wee hunt this worm dị n'ime ebe a wee buru ya wee jewara ọ bịakwara ebe a fụ na this worm dị n'ime na pik ihe aya aba n'ime iji wee pikili detin kele onye kụziri ihe nyere ya akọ na uche na o je weta osisi ahụ pụta dobe ife ahụ chọgide ife ahụ okwu na ife ahụ tadohe ọnụ ya n'osisi ahụ ọ dọpụta ya ozugbo rie ya o buru ya jewara. That is what nature can do. That is what nature can do. So for ndị na commissioner for ofe onugbu ofe nsala ogili na ndị otu na ndị ancestors anyị inventary ofe egusi ofe nsala ofe onugbu ogiri na ndị otu according to okwakam oyinji akam metal onwe waja that our ancestors were able to structure five food from cassava. No, that is the art of nature. Yes. Onwe obodo, onwe anima, onwe creature on earth. Onwe creature on earth. Chineke nyeho wisdom to find this food. From nature, nature, everywhere around his territory. He can be able to find the new organelle no matter what. So that is not invention. That is not invention. They were able to structure those things from nature because that is what is there at their disposal. As if the desirable is not available, the available will become the desirable. So actually, nka nwanne m nwoke wụlọ ọkwa aka m wụlọ ezigbote enyi m nji aka m wee metara onwe m ka ọ kọwalụ m na ọ bụrụ na ancestors anyị inventory food because of knowledge ha nwere kedu ife nyelu nnụnụ a knowledge o ji wee nwee ike wee nwee brain i device this means wee pick ndị ọ chọrọ iri ịghọtana kele onye nyelu ọtụrụkpọkpọ knowledge na worm dị n'ime isi ebe ọnụ ya ye aba na ọ ya eji pick tugido isi ahụ tụwasịcha osisi ahụ wee pick ya ịghọtago kele onye nyelu agụ knowledge no ya adịrị ụmụ anụmanụ ndị ọzọ kele onye nye hyena knowledge no agụ gbuo anụ n'imezi anụ ahụ no nwere ebe anụ ahụ ya eluo dike eluo ọbịa chụsasịzi agụ bụrụ anụ a jewara ka onye nyere ya knowledge ya kele onye nyelu nnụnụ knowledge o ji akụ akwụ ifuna ebe nnụnụ na-akwado ịkụ akwụ ebe ọ ya nọ wee zụọ ụmụ ya kele onye nyere ha all those knowledge all those things from nature. Then ekwukwana m again kele onye gwala ewi na ya ada atụ ọnụ kele onye gwala ebe na ya ada ata ji idewe ede ebe aya ata idewe plantain ebe aya ata mana idewe ji ebe ata ya etu aka o si wee do. These things will nature if our the very first essence of our existence, that is the very all those things wo jeri ije ka reflex actions ada kụziri mmadụ akụziri kwe ma reflex action na onye na-ewute aka n'anya gị blink anya gị ada kụziri mmadụ akụziri onwe ife kụziri mmadụ. All those things were art of nature. Ịghọtago all those things were art of nature or our natural form before science and technology wee bido. Now ndị invented the science and technology ahụ how the men odogwu which is ndị ọcha wetala ya ụka ha na-ekwu. They were able now to advance from nature. They were able now to transit from nature. We modify a lot of things. This food now, they were able now to restructure this food. They were able now to restructure this food. Or those
to the universal taste, whereby na onye Igbo nwere ike iri nri ndị ọcha, ndị ọcha eri nri ndị Igbo, onye Igbo nwere ike iri nri ndị Yoruba, ndị Yoruba nwere ike iri nri ndị Igbo. Ịghọtago? They have to do a lot of inventions. We may things so we meet here the test of this age. Ịghọtara? So when you talk about ofe nsala and the ofe onumu and the efa, that is not invention. That is the art of nation. That every creature must have to find food around its environment. But Ndosha Gaziri extra miles to the point that they can even produce food universally. They started producing things here meeting the test of time. It is not all about Keta, you need Rosigen and Bobble, but he got it. Or if I because they knew that a time like this will come. So you don't need to go to Bobble now. Just harvest the ani or pagaria around you. Whether they are conita or they are conni, beverages do there. A lot of need do there. Even a bros if I make breakfast, kai jelly lunch, or kai jelly lunch, kai jelly dinner. Hey, what I go, all these things, technology. Hey, what I go, development. Hey, what I go, innovation. What I go, very innovative. And they started transferring some of those knowledge to us. We should be grateful to them. We should be grateful to them. Because after God, not them. After God, not them. After all, ndem boshi bayi na beke wabala. Ha ne shalu ndo shanya wese na beke wabala. Imo kife wabala. Abala warose. Ndem boshi ancestors ayase na beke balose. Ha ne shalu ndo shanya. Oba hagare ha wese na beke warose. Minus God or hanwa uchukwa ifulanya. Whether you like it or not. So I am waiting for somebody to come and tell me if any this no, this wisdom and knowledge, if you will hunt to this food, until you answer this question, that is when you will know that now, if animals can find food, if animals can design the food, that sense. Had you man and near ablo nihayeli, Nankabo, nihayeli, Kelonye has sense. Had you when Maloka has a jar hunt to near Haneri, had you when they feed you moha, had you when I'm one, had you when I'm not sure moha. When you had that sense. Then when you talk about Untunde ancestor size, when I loon had they pick things from nature. Kelonian yellow no knowledge, had you aquapo, ebehanano, ebehana mumma. Kelonian yellow, animal knowledge, had you at one, ebehana laho. All these things who a question and a puzzle. You need to answer. I don't know.